Congratulations to Ndu Zion and congratulations to Evangelist Ebuka Obi of Zion Ministry. Ana wonye nwe nke ọma ekwuo maka ya for days na ka ana anu na eluru ụlọ ọgwụ ndị ala na eji abịa mepe a lot of comment na-aga na social media ma ndị na-asị ikwesịrị treat dị ndị ala na ikwesịrị ime nke a mụ na-afụkwa ya like no joke to me echem no joke until today mfuzie mgbe ịbịala gị na awa ebe governor no chat today aga flag ya off mepe the hospital mfuzie pictures and videos of the hospital. I will not lie to you. Iwebam. Ona ma ibe na-ewe m. Ibe na-ewe m Ebuka Obi jere tie aka na aba ya wee wofuta amakwuru ego dị ona were je na Aguleri bai were tie Igbanda for ndị ala. Ya ana m ele that building, that mansion no dia. E nwere ihe problem onu wu nke m. That mansion no dia ka nna asiba. O ndị ala je anọ dia. E nwere ene mechara nda mansion ala were style gova m ka ọmụ yitu obere ka nnọgo di dia. Hey, iwuru onye ọna je mepe ọnụ ka ngwa ụnụ ị na-azụmachasị na ụka sai na ekwesịrị ihilu ndị ala eji ehilu ndị ala ma na-ehilu ndị ala ma adịghị ehilu ndị ala onye mee ọfụma agwa akọọla ya aka so Ebuka Obi hapụgoro Imo steeti bịa dowe such edifice na Anambra steeti Anambra ekwesịrị ime ya appreciate. Iwuru onye ọbụla mepela ọnụ si na ibe Ebuka Obi rụrụ na Anambra steeti that psychiatric hospital ọrụ na Anambra steeti adịghị ya mma iji ayi ala and eji evuje gị dia ma ọ wụ na ihe ọma adịghị gị mma ebe nna onye mee nke ọma ekwuo maka ya Ebuka Obi you really tried. You can imagine emem video ndị ala je maka pastor na-agwọ ndị ala a lot of my inbox judeni ka mma na ndị na-ayi ara dịkwa turuturu o deni ka mma na ndị na-ayi ala n'obodo anyị adịkwa turuturu deni ka mma na onwechadịrị ndị isi dị mma na-ayi dala self makwa na ba na-ayi ala a na-achatizi na-achọ for solution ị na-ene onye a ka ị mara kwa ihe eche na ahụ adị onye a so for ya nwe iwetu onwe ya na bịarụla anyị datin nna anyị akụrụ gị aka Ebuka Obi etrail Evangelist Ebuka Obi onye mee nke ọma ekwuo maka ya wuo otu onye ọbụla ya emepe ọnụ si na that hospital ịlụla adịghị mma ọ ya atụtụ komkom etrail you really tried for us at least ka ndị ala benatato na street at least ka eke itu kama the only problem ụnọ iwepụtara obi je were ụdị ego a mie na ana dia ticha ya ma AC nna ị na-emecha hospital ala agụba gị ịmagwana that hospital mmadụ nwere ike ịvụ onye ala ruo di ya nna na-emecha bed and the AC and everything ọ gwakwuo dọkịta nna na o nwekwere ka o si eme n'isi enyekwuo bed ọka nọ anyị ka nsị ka ngwa ụnụ so wuo otu onye si ibe imere adịghị mma we are proud of you my brother ime nke ọma ekwuo maka gị ime nke ọjọọ ekwuo maka gị ịghọta so ma ị na-agwọ ndị ala ma ị na ha agwọ ndị ala ebe ị karụgodiriba baba dia is part of gịnị ịgwọ ndị ala onye ala bara dia esi koe ya aka amụdan onye ala bara dia esi ka onye nechagodi ibe ịlụrụ dia my brother aka amụdan ọsọ there is hope in this life ka mmebe ka onye ma ibe Ebuka Obi thank you very much mụ masị nwa dị Sofia na-ekene gị before na achụba m ekwukwo m na difference of alcohol ahizu onu ọneze ndị be kenekwa m ọnụ bike bịara na anụ n'ọnụ m ụbọchị nkịta ata ekenekwa m ọnụ unu fụchara na vidio ma masị nwa n'ọhịa mee ụfọdụ a vidio enwere ihe m kwuru mgbe mgbasị mụ nọdatana there is a spirit that is now moving. There is a spirit. These are the people we called out mgbe this thing eme. It's very obvious na some of them chime the video he me yo din kenke ha chọrọ imago ha chọrọ analyze bi anyị mago ka ikwu bi ya maybe and they will make the video called very very short ka we make pass their message because onye ha na-agwa okwu they are just doing it ka ọbụkwa na yes ka they fulfill all righteousness. We don't need you people's fake appreciation. People used to say that what is what doing is what doing well. You can't wait until people begin to call out, say, okay, hey, the Soviets no hate it, the Soviets, you guys are not happy, before you guys started making moves about it. All the very, very poor and bad. All the very, very poor and bad. If people that thing, a lot of people saw it, but you cannot go call that the naka is not so soon no for hey one no, it is not the way it should be done. You open actually may see me ya me lue ya nisi. Kede ya menji kwi ya no now. This for that project Ebuka Obi na Anambra State is a very good welcome massive development from the Anambra State.
enwere nkeji post we say na the reason why I not gudu na that village is that na emily everything ihe about the land or do through due process. That was why nobody came out to talk about the land after such a congratulations. So which means na anon kunu na eso kunu onye fully well na to unu bukwa ndị nọkwa na government pụtasị oke nekwa ebe fọnụ na ebe anyere nda na ebe fọnụ na ebe gọọmenti ya use na nke sigo n'aka obodo pụta unu rụrụ na n'eti mkpụkasị na izukọla anụ unu na ngọkpala. Somewhere that brought light salvation. Somewhere that brought light salvation to your community. That needs to be held with open hands. That needs to be held tight. Send na mele gabani hime. Or the person could not make apata I criticize it online every blessed day. At any given opportunity, you people would like to ridicule and dehumanize that man of God. That is what some of you used to do. It's so shame that Anambra bloggers, Southeast content creators, I'm not saying them as Southeast Omenana, Antichrist content creators. That is what they do. Because if they can open mouth to see on you can naturally better that place and any maybe lie ni leak some of our information is it undioka. You know that something is wrong somewhere. If Igwe Credo can leave them as their secretary, Ndigbo, leave them because of the bad thing and the bad narrative and they post on social media and the agenda has to be based on Adonia, then what else do you need to tell you that these people are evil and how like a homer? Just like he had this man on Emewe, MC Mbakara. Ilibe Zanzibar, equal go tax, and again as Zanzibar. And I told somebody in Mbomeda and said, this young man has been paid by their payroll masters to push the narrative of tax into Nigeria. And Hameya, they will use a popular blogger, pay that popular blogger to reshare that video or reshare that poster so that God will make it to be started registering in the minds of people. So that Mbaha Ebunitoku tax in Keha. Koda Bunana because other countries are doing it. Other countries are buying petrol for $120 per liter, €110 by euro. And I just say, Kedi Nigeria name export. Kedi ha name export in exchange to something. As a country, only how in is LA generate revenue apart from oil. I buy bupu I refine wine is which atakwala ya back. Ebi ha 20, I return wala 15. Abi ha 20 gallon, I return wala 15 gallon. Oliza doda wa megine na emezi beha. I don't know about making it. That is exactly what some of these our people are doing, and they are not paying attention to him in Nigeria. So because Ebuka Obi are not begging people to celebrate him. No. They are not begging people to celebrate him. Okalo no ma no continue kwa mewi hono kono siemia. Malonye kuwe mma aitweli ya no okulo mma. Thank you very much for speaking out. So, okay, I'll do one on Bozo. Bye.